Ndewo, this is lesson 2 of the conversation series. Aha m bụ Ijeoma Ekubwe, onye na-ewetara gị nkuzi Igbo. We're talking about life updates, so asking people about what they're doing, what they're up to now, school, work, etc. Conversation between two people. Okay. Again, please listen. We're focusing on listening. Towards the end of the video, you'll be able to actually read it, but listen and see how much you can make out just by listening. Daalụ. Nne, kedu? Ọ na-agakwa? Ọ na-aga. Kee ihe ị na-emezi ugbu a? M na-akụzi nkụzi. Kee ihe ị na-akụzi? M na-akụzi Igbo. N'ebee? Na online, Zoom. Ọ dị mma. Ha na-amụtakwa? Ee, ha na-eme ọfụma. Ngwanụ, jisikwa ike. Daalụ rie nne. Nne, kedu? Ọ na-agakwa? Ọ na-aga. Kee ihe ị na-emezi ugbu a? M na-akụzi nkụzi. Kee ihe ị na-akụzi? M na-akụzi Igbo. Na ebee? Na online, Zoom. Ọ dị mma. Ha na-amụtakwa? Ee, ha na-eme ọfụma. Ngwanụ, jisikwa ike. Daalụ rie nne. What does it mean? Hi dear, how is it going? It's going, or it's going well. Ọ na-aga. Kee ihe na-emezi ugbu a? What are you doing these days or nowadays? M na-akụzi nkụzi. I teach. Kee ihe na-akụzi? What do you teach? M na-akụzi Igbo. I teach Igbo. Okay? So once again, ọ na-agakwa is how is it going? And they will normally say ọ na-aga, it's going. Or you could say ọ na-aga ọfụma. Okay? Daalụ. N'ebee? Where? Online, Zoom. Online on Zoom. Ọ dị mma. Ha na-amụtakwa? Oh, good. Are they learning? Ee, ha na-eme ọfụma. Yes, they are doing good. Ngwanụ, jisikwa ike. Okay. Take care, all the best. Daalụ rie nne. Thanks a lot. If you want more lessons, I invite you to join us in the bootcamp that we do on Zoom. Igbo lessons that we have on Zoom is called bootcamp. Learn more at igbostudy.com. Daalụ.